Abuja. Over. Army barrack, over. Abuja. Hey, stop there. Move on. Bịa nwoke m kedu onye ibu? Onye ka ibu? Onye enwe ewu ịkwọ n'azụ? Ebe ka iku ya aga? Ele ihe mere iji kuru ya na-agaje ebe iku ya aga? Zaa m ihe ugbu a maka na ihe ọ bụla i kwuru ngwa ugbu a ga-eji ya ekpe gị ikpe n'ụlọ ikpe anyị. Officer, ihe a wee nwunye m zụrụ kamgbe 3 years na-ada atụ ime. Hey! British amala German. Kamgbe 3 years agbara azụ ya, ọ da atụ ime. Gị kuruzie n'enu ka ị gatụ ya ime ọkwa nne. Gị kuruzie ka ị gatụ ya ime. Mbakwa. Ihe awo offenses punishing unto law. Ọkwa ịhụ na ọ sabarala onwe ya ọnụ ya. Ọkwa ịhụ na ọ kpọwụla gị onye oshi na onye rape. Gị hapụ ka mmanụ gawa igba ewu. Nwoke m ya under arrest. Yeah. You are under arrest for kidnapping goat. How you you are under arrest and ihe ọbụla ikwuru ngo ba ga-eji ekpe gị ikpe n'ụlọ ikpe. Anyị kpọga agaje Abuja. Abuja gị ga-ebe ahụ ka gasịrị ọnụ gị. Mba. Emenyo na ịkpọrọ nga ebe ahụ enwede onye nwere ga-abịa okwu m biko ife anyị ga-eme ka anyị mezie ya ebe a. Hapụtakịrị mmanụ. Ifuru ewu a ọ wee ezi oyi m gwara m na nga na nke dị ọzọ na o nwere ezigbote mkpi ga-agba ewu a ka ọ mụọ nwa baala m uru ebe ahụ ka m na-eje. Another double offenses. Another double offenses punishing unto law. Ị chọrọ ịkpọ ewu ka ị ga-akpọkọ ewu ka ha abụọ rikọrọ ya bọnkịrị ọkwa nne. A na-ekwu na bọnkịrị ndị mmadụ na-eri eri na Chineke na-achọzi iji ọkụ emebi ụwa. Gị gaga ahụ ite ịga ụmụ anụmanụ ịja mụọ ha abụọ ka mmụọ riwekwuo bọnkịrị ka ha pịawa ihe kwa nne. Ofen gị adịla dọbụlụ. Otu ihe ahụ ka ọ wụ ọ dịla dọbụl. Nwoke m anyị ga-akpọ gị aga kọt. Ịgaje kọt ịmadụ ndị iwu ịmadụkwa ndị iwu ịbagala ịgaje Abuja. Mba ọfisa aka na-akpọ ka ife anyị ga-eme ka anyị mezi n'ihe ebe a biko unu na ka ife anyị ga-eme na nwatakịrị chọrọ iwu virgin ọ bụ enweta virgin n'ụwa n'ụdị ihe ọjọọ mee ọ bụ enwe virgin n'ụwa nọ most you people rewe ụzọ niile oge kwasa ya were fufu hapụ nwatakịrị ọba akwa ndụ hapụ ọba akwa ndụ ịkpọ ya gị kpọgoro onye ga-agba ya ya na-etinye gị mkpu ọ chọrọ iwu virgin ọ chọrọ ịdị ndụ fee Chineke n'ime mmụọ na n'eziokwu ka ịkpọrọ ya sa agawi ya mee eba home ịbagala ịgaje kọt bido ugbu a sara ọnụ gị tupu m akpọ Abuja. Ọfisa aka na-akpọ ọfisa biko aka na-akpọ ka ife m ga-eme ọfisa ka ife m ga-eme gwa m biko ụnụ akpọrọ na m aga. Nwoke dada just no gba ya eziokwu ọ sị we shall know the truth shall set us free. Otu a ọ ga-eme ka anyị pụọ oru gba ya eziokwu elebi ikpe ewu agaji. Akpọ m ya aga n'oke onwe ike bara anụ m uru mụtara anụ m nwa ngenukwana m ego ntụfuru nji wee ga ewu a nwunye gị na-amụ ego na-amụ ị chọrọ ịza nna mmadụ onwe ike mụtara gị nwa ịhụ na onwe ike mụtara gị nwa ka onwe ike mụtara gị nwa ka onwe ike mụtara gị nwa ịbagala gị gbaa mmadụ gị gbaa ewu gị rie nwaanyị gị rie ewu ị nyere na akpa taa wụ taa ịbagala into police net ka ị nọ n'ime ndị hụrụ ebe anyị sikwa ụdịkwa ụlọ nga Abuja federal ọ ga-eshi febata anyị n'obodo. Biko dị ka ife anyị ga-eme ka anyị mezie n'okwu a ka ife anyị ga-eme ka anyị mezie n'ihe ebe a biko ọ dị ka nwere obere ego nji na akpa ebe ka m eji m 500. Ihe wa another offensive. That shall not bribe. Chere gị letakwana asịmsa ka nya ka isi osi dị n'aka m ka m nwee ike eme ha ya wuru 500 500 naira dị mkpọma ha ka m nọ ka ị ga-esi osi dị 500 n'ime aka m. Chiri iwe wụ na gị ọ dị ka onwere ọzọ n'okwu m na-akpa. Ma anyị ga-eme comport ka m mee the searching. Launch into action. Officer oribe na ahụ na gị kwuo ka m nwere mbibi n'oke maka chukwu nwere ara ihe mbibi ege n'ekwu. Don't talk, allow my son my akụrụ m nke a na come on just ngwa shiri ikpisi nga afọ mpe move it
Ọ dịkwa mma. Hey, bịa gị na-agakwa dị careful ha na-eme ihe a ha mego gị ji nwayọ shift o bụrụ gị nọ nga ahụ na-ele ha nwere ike eme gị ugba ha ya ba gị ahụ gị ga-agakwa Move it! Ọ dịkwa mma. Nye m ego ma ọ dịkwa mma. ndị ọtọ ọrị mpa ewu Ọ dịkwa mma. ike ada nne gị dịkwa mma itiri oji ị na-ejikwa ka ekwensu amadi ọhamapụ ihe na-eka Hares onye mere ndị mbụ mere maka Hares mekwa ego Hares Papa, Papa, le pego. Papa, yo tu bula vera le pega wetre. Porca vaca. Hey, kwa gwara nga agwa ọrụ polisi wote ka ọ na-arị mgbe ụlọ ego nọ ha na-akpa mgbe ka ịpụta n'ụzọ ị na-agata ma gaa nata ha gị cheke akwụkwọ 100 times obodo onye akwụkwọ ya dị correct gị sarịa ya isesa ha your book record adịghị correct ị ga-anatarịrị ego tupu gị na-ahapụ onye ahụ gị nwere otu m si gwa gị n'ọrụ a ego nọ ya ego nọ n'ọrụ na ụlọ small wash lele n'elu before the end of this year poverty isi nga anyị nọ gbafucha ụbịamala see the first thing m ga-ebu ụzọ azụgodo ụgbọawụ m ga-azụrụ ntụ oyi totu moto ọrụ m ụmụ bọks wee jiri ndị a na-ebu ibu na-enwe Highlander jeep n'azụ ya m zụrụ ya ma ọkwanụ m zọọ ship ma ọ bụ ụzọ m zụba na ọzọ m ga ndị apams kwụọ ha ụgwọ ma esi m ga-anwụ nkwụ ụgwọ ke m tụkọ na ụmụazị ndị gị na ha kwadokwe ha maka isi ike gị onye ọbụla akwadocha ọnwa onye ọbụla wụsara bụkọsọ ọnwụ ụgwọ onye ọbụla ji eji gị na-arụkwa ọrụ ebe gị na-echetakwa that someday sometime ị ga-anwụ na-eyi ihe eyi ị ga-eyi agba ihe niile mana ọnwa adịghị ya agba ọkụ na otu ihe m na-ekwu poverty is gone on our lineage I go povertyless Papa, le okwu dị ha ị ga-aga kpọrọ ambulance ele m. Agwa m gị sa m na mugbu. Papa, apụgodi. Papa, akọzi ile kwu eziokwu. Ile kwu eziokwu mama. isi ya gwa ngagwa ahụ m orthopedic auto hands ihe m gwụ orthopedic auto hands ya ihe ụlọ m chetara n'isi m mbupụta ya ote ya adị ka m ga-ehere agbara n'ọnụ nworie nnamachi eho ya ote ka nnala ya mụọrọ anyị nwaja anụwaja onye mefe ncham anyị nwụrụ ya nwụpụ ịkpa nwa ọdụ ya ga ebe ahụ ga-aza akwere mana biko egwekwele egwele ele ebe isiri nweta quotation m ikwu otoro ozugbo ị tapụrụ ihe ya tam n'anya ya dị m so embarrass n'anya ele ebe isiri nweta ihe ego Papa, akụbata ụgwọ skele akwala ma ụlọ efu. Ọ ga-English achịbịa. Ọ ga-ochibịa ya. Hey, immediately drop Riote. Yeah, the very auto hand. Machi, very auto hand. Auto manya man auto bodo manya. I was so brief. Ya na was bi ku Riote m watch na. Mana biko, ofonte. Give me bicha ihe niile. Anwakwala ya nwe shoda. Biko ihe imereta, anwakwala ya nwe shoda. Nnukwu ihe m kwuru. Papa, isi mama kola gị na-eshi ọdọ kwana. Ele hit bịa nga na-akpọ m papa. Pasị nga on the line of beauty. Nga ụlọ anyị nọ n'ọrụ. Ihe ọbụla gbasara papa. It is over. Ihe m wụ ọfisa. Iwe ọfisa, m nwa ọfisa. Alaro na yard. Anyị paparawa. Mamarawa. Mana line of beauty. Onye ọbụla wogene officers. Iwe awụ m nwa awụ. You understand? So biko ya atapụkwala ga atapụ na-esi ọdọ nwakwụla anwa. Pam imega lekwe akwa maka ebo nka kemere ihe mbụ ebo nka mgburi ote edem ote ka m hụ onye ike mbie gị n'isi ya daa koyi ọkụ na hote m na-ekwe adịkwa m aracha agba bọọlụ m adịkwa aracha aga goal jikwa ese Papa, ikwu na were mre gị. ma ị ga-eme m ihe tupu m agwa gị ụka a sị nga on the line of beauty mụ na-aga abụọ Papa, on the line of duty. On the line of duty. ọ bụ otu ime titi kwụsịrị ya titi kwụsịrị ka gị ka m titi kwụsịrị ya ha ncha wụ titi ntos Are we eating toss? Isn't it? iti ntị ọ bụ otu ihe na Papa, oh, otu ime na ọ ga na line duty gị ngwa ka ga guzoro position ngwa officer in charge good mụnwa wụ DPO gụ na onwe gị ụkwana RIP so guzoro nga oriri dị nsọ eluigwe n'ụwa na-eme nkọrịta m Chukwu na mmadụ na-abụrụ otu ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta mkpokpomkpomkpomkpo ma bụrụ otu
bụrụ otu n'ime mmọnwụ n'ọrụ ebube ọrụ ịhụnanya ya bụ ihe omimi kinkiki ma ihe n'onwe ya ịhụnanya ga-ebukakwa m kakam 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 agụkwara taa mpa ha alọtabeghị nwa bụ onye m hụrụ kamgbe kwụsị naanị m nọ nga ị ga-aga chọọ di gị ya na nwa gị chọọ onye ọsụ chọọ ya zụta atọ ọwụnụ ịnọ nga anụkụtụ mgbe m so onye gwepụkwara okwu nkata ọjọọ ya na nwa nwoke gbara na onye gwepụkwara okwu ọmụ ihe mere ha n'aka m anọ ya ọmụ ihe mere ha ka gbasara ha lekwe m biko mama ihe a ha mege ugbu a na-elaikiri ya gbochie ekwe takịrị na m ya ọ sị ya elewe ya eburu ọgam n'ihu lo ya pụwakwa na apụ ya ladoro m obiam pụọ si alaikiri m ya nsogbu adịghị biko gaa gaa chọọ di gị ya na nwa gị kpọlata ha onye tụpụrụ m ụka kụkọlie gafukwe gbakọrọkwa ka arịrị anụ ọjọọ eri anaghị agwala gị ama m gakwara skuul ma ị na-erugwe n'ime klaasị ekwekwala ihe mere mme gị ọrụtụkwa mgbe ịmụsa nwa n'ụlọ mara akwa ngara doro m ote nwanyị ndị kwere ukwe ma blessings ya agụghị egwu lekwe m ọwụ m onions ayọ achịga m na chọọchị taa m a na-anọ n'azụ oche n'olu m taa bụrụ ọnụ m ya n'ịhụnanya ya n'ihe omimi Hey, stop there. Check your name, please. Sing out this one. You know what? Good morning, sir. Banyoya. How do you look? Banyoya. Sheba Bitu. Stay there. Come me. Stay on a boot. Stay on a boot. Give me on a boot. Open it. Onye nwe moto. Nsa moto m. Moto m. Steba. Mmesinze. Kedu particular ati iji moto ngwa chistosia? Ọha niile. Chịsụta everything iji zu moto. Mgbe ezuru ya, receipt enyere gị, ihe eji bulalie. Ma ntam imo ihe niile ejiri zụ ya. Chịsụta. Nyem. Fisa we nu ayo no. O particular ati adị ihe. Oh ya no. Ele ebe ọ nọ, ele nga ediri ya. Ọ nọ n'ime no wepụta na ya no. Okay, n'ime. Ele ke invoice ya, jimie. Ide. Ke ogen. Ke o engine number. Engine number le Identity card engine number. Ọ nọ nga. N'ime moto ya ka engine ya nọ. Enye gị ya n'akwụkwọ. Hey. Asa mma gị amaga na moto. Ge hapụ na ịma gị kwa nne. Don't worry. Nyem enye ha nne. Ele ke were seat ya. Ọ nọ ngwa. Ke ele ke no. Ke o ke custom. Ke ndị custom. Custom. Awoti ha. Oti ha. Ọ moto m ozuru ezu. Chere kwa kom chere. Ọ ga gwa m ozuru ezu. Nye ka ga eme ani anya. Sorry sir. Itiri mani manya ka ozuru ezu. Ọ mụ nwa onye ọdị n'aka ịchọpụta na ozuru ezu. Federal government eme na increase na akwụkwọ. Otu akwụkwọ narị mba ụdọ tọ narị ugbu a. Tie mani na manya beware. Amadu m na-eme ni increase. Maka Chineke gị kwuo ka m bie gị ihe n'isi ada akoi. Sorry sir. Ele nga date ishi Israel no ele ngon. Ele ke date ye no ne. Jimie. Oh date here here. Ele ihe ji date ne de hu de ya de nwa
dị ihe date ọ na-awe date n'ihe de ya date na-adị very important n'ihe ọbụla na date edenwu onye ọbụla gwuru anya gwụ akwụkwọ na ya hụ date ewere edekpu ihe n'okpuru kọmputa ejiri di ya ete ka kọmputa ọhụrụ dere ndọgo dee ya edekpuo ya nke ọwara na-agba ya eleshi izuru moto na elebe isi agara m ide anụ ụdị ihe ide anụ ụda njin ọwụ ndị na-akpọ ndị kwọgara mgbe isi ka m gara oshi m ji edozigo ụlọ a na-akwụrụ gị osisi iji edozi ụlọ nwa ogbede ha ka gị na ya na m n'ụlọ by this age elihe na-arụ what is my occupation elihe wa ọrụ gị iji arụ ụlọ a na-akwụrụ gị osisi akwụrụ gị aka m ọfịs ude anụ nwamba ahụ dịka otu ngwa na ị ga-eso anyị aga steshọn gị oge gwa federal gọọmenti sa ha na wọd anụ nwamba dị otu baga eleki moto gị nye m ya under arrest ọfịs ala ihe mere ị ga-aga na steshọn gị ruo na polis barak gị kọọla ha na ịwụ emere gị arrest na ịkwọgwa osisi na-erughị eru nwa ogbede ha ka ga na ịkwọwụla osisi njin na-adachi no wonder nsọ njin ka na-adachi anyị ntọ a na-eme bam ka mgbe ụkọta anyị pụtara nga a na-eme baa amam na ọgọ basara gị basa njin ọwụ njin ọwụ a ga-agbanye agbanye arụ a ga-agba gị agbaga anyị rụzie na steshọn gị kọọla ndị amị barak gwa ha na ịwụ a ga-agbanye arụ nwoke pụta steshọn ịga ya nna m ova ọ gwara ngala moto na ọgụdekwe ahụ staatụ ele nga na-etiga ki chọwa nne ngwa ọfịsa karọtụ anyị ga-agbalagara gị ihe ọbụla i mere ịnọ under arrest bịa moto gị na ọwụ new model nwanne m nọ under arrest model anya ihe ahụ dị moto m jiri m moto mgbe m rụrụ moto ga na-eti ọtọmatik nọ new model ọtọmatik kewa ọtọmatik ka iburu ya na anya ọtọmatik na this local environment ka ibu matala ọtọmatik so gbuchie anyị another offense anyị ruo na Abuja ị ga-agwa ihe iji buru ọtọmatik bata na ụdị environment bịa start oyi kom bịa start oyi a na-akọba nye ọfịsa maka Chineke ebe nkọ mbie gị na-ekwe dịkwa like m gaa na ga kelebe Chineke ọnụ sị ndị federal gọọmenti anashala anyị egbe for the safety of humanization if it maka Chukwu by now ihe na-egwe etu ya gbara gote dosa gị nga enwe mere ka akwụkwọ moto enwe mere ka ya ise nwere ihe mere elihi na-emedu gwa m elihi na-emedu etu m si hụ gị iwe onye oshi ọ nọgụ na mkpụrụ anya na nwa ogbede ha ka gana ịkwọjisi ụlọ osisi na-enwedị ha mere ihe na ụlọ onye sigoro ele nga m ha mara ụlọ m bitụkwa mpa mara ya anatagbula m ụlọ gị na-arụ ụlọ adịsi your age sị m na ọwa osisi ụwa ị ga-awa anya taa kwa m na gị bịa gbaga moto on take bịa ga n'ime moto start ya moto na agwara nga na mgbanye ya mgbaga ya na-ara ahụ a ga-epushi eso anyị ga ka anyị n'oyi aka aga nna m tụhe osisi tụhe start ya ọsịsọ a ga-eni ya na ama wepụ ihe n'ụzọ ome ọzọ maka imerụ gị eme ihe baga Aki mehra anya gamara anya mara awonu awu wa siko simo nyo shi bon. To shi sawo nyo shi ben. Onwa si mepele ozo. E be shi buzo kisi mepe ya. Ana la te ti wonta. Yile ka ti ba kamera ama oso. Nno na gu moto na. No. Aji ti na nga ma ko ba anata dem. I ga hu ka to bia. But papa I fokro ok. Onye fokro ok. E fokro ok. Ekulem di we here na. Ile ta ego gila si pushele mo. Gana te ko do man. Gana te ko do man. Okay, get. Ebe wa pa marika.